Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ. Ọ na-enwekwara echi ọnwa nọ nwe mba nnọ. Awụchasịala n'ugbo. Ụmụnne m, enwere ihe m sị m abịa gbutuwaderela ọnụ ngala na. Kemgbe m kwere hụ ihe ahụ, ama m ote o mege m emege. Enwere ihe m hụrụ na Facebook. Dr. Matthew, ebe ọ na-eme explain na a mother kpọrọra nwa ya ga-eme nwa ahụ family planning, nwa nọ SS2, Kano Secondary School, Oleba Wayek, a young girl, made the family planning. Gbọtaziri na ya ewepụla ofu. Ya wee gaa n'ihu na-akọwagasị asị medical doctor kọwaa jụọ ajụjụ dị iche iche. Ọwụ ihe ahụ ka m bịara ngaligbo si ma bịa gbotoderele ya ọnụ. A mother kpọrọrọ nwa ya ga-eme ya family planning, tijuoro ya ihe ndị ga-eme ka ọ hapụ ịtụrụ ime. Ajụjụ m wee wụrụ, ọwa afọ ime ka a na-atụzi ụjọ ugbuene kara the main thing ekwesịrị ịdị afraid of, ụmụ ruru ọrịa dịgasị aṅaa. Ọwụ ihe ọ dịz steji a nọzi ugbu a ọwụ nne na nna ọwụ mother ịtụ ụjọ na nwa ya ga-atụrụ ime, nwa Kano Secondary School, ka ọ hapụ ịdịrị ime. Ọwụ ụjọ this woman kara isiti nwa ya down, gwa ya ihe omimi nọ n'etiti nwoke na nwanyị, kọwara nwa ya na ụdị eji ebutegasị ọrịa, gwa nwa ya ihe mgbu nọ na ịgakwu nwoke ị na-amaghị medical history ya, gwa nwa ya na enaghị ede ihe ọrịa n'ihu, gwa nwa ya na enwere ọrịa a na-ebute na-anaghị agwọ agwọ, kọwara nwa ya na ụdị eji ebute ya wa ọrịa, gwa nwa ya na ụdị ọ ga-eji zere onwe ya. Ọwụ time ọ ga-eji kọwara nwa ya ihe omimi. Ọ dị possible gị gaa n'ịntanetị, you browse it, wepụtazịa pictures, earlier pictures of gosi ụmụaka ụmụ rashes, gosi nwa nwaanyị rashes. Ịga n'ịntanetị ọ dị. Ịchọ ịhụ pictures and images of somebody suffering from different diseases na dị scary n'anya. Ị ga-ahụ yotago ma ụmụ oko ma syphilis ma staphylococcus ma uru infections dị iche iche ma ọrịa dị iche iche. Kọwara nwa ahụ, gosikwa ya, gwa ya maka ihe omimi, ihe ọ na-edere ma gbasara ọrịa obiri na aja ọcha. Ohere ahụ gị na nwa gị ga-eji lecture ya that part, gwa ya, wepụta ọnụ, gwa ya ihe ọ na-edere nọ, gwakwuo ya ọfụma ihe gbasara afọ ime sef, ka ahụ ga-awụ ihe a ga-ekwu last, mana gwa ya the main thing ọ na-edere nọ. Ohere ahụ ya efile na ọ ga-replace ya with ịkpọrọ nwa ya gawa ụlọ ọgwụ, ga were ihe ndị a tinye n'ahụ, ụjọ ya wee wụrụ ka ọ hapụrụ ịdị ime. Ya adịzie comfortable, relax zie na nwa ya ihe ọbụla ọ sọrọ ya mee na ọ gaghị adị ime. N'ihi na otu o si ahụta afọ ime to the extent ị gaga mewe family planning, obere nwa nọ, nwa SS2 ga-adị ebe 17 years or 16. Ya dị ya mkpa, ụjọ ya wee wụrụ afọ ime as a mother ka ọ hapụ ịdị ime. Ya ga-implant adịstin n'ahụ nwa ya, kwa ụgwọ, kpọrọ nwa ya lọta, dịzie comfortable na ya esekiola ya kọtelụla danger. Ajụjụ m wee wụrụ, biko, enwere onye nne ọzọ chege ka otu nne this young lady shi na-eche, this young girl shi na-eche? Ọ dị mkpa, biko ụmụnne m, ọ ya butere m ebe a. Iwere a mother of a teenager, nwa ya etolitele, ịhụ na ya ukwu ya adịla well proportioned, curve ya pụtara, ịhụ mara that na yes, enwe ote nwa ga-eshi ma skuul ma gịnị na-aga enwe ruru ụmụ okorobịa tọgbọtọgbiri gị emege gịnị. Ọ mgbe a ka ị ga-esi iti nwa ṅụ down. Biko, ịwụrụ nwaanyị ibe m na-ege m ntị, emekwala gị sị my mother, ha nne mmadụ kwesịkwana ịbịa kọwa akụkọ nda ihe m ga-abịa kọwachara nwa m ka ịnụkwa na ole ihu m ga-eji kọwa. No, nwaanyị ibe m, mgbe ọ ga-eme ọ ga-agwa m. Ekwele ka ọ wụrụ nwa klaasị ya ndị ke nwoke ga-akọwara ya, ji nwe ya experience ka experience be teach we. No, ọ bụ ọrụ gị as a mother isi iti nwa nwaanyị down. Ị ga-ebido from mgbe ahụ ọ na-ahụ nsọ ya, gị bido mgbe ahụ
ọ na-anwezi hụ mgbe ahụ o bidoro enwenwe ihere na mara na ya gba ọtọ, mgbe a ka ị ga-ebido gwawa nwa gwawa ya ihe omimi, gwawa ya ihe omimi, gwawa ihe mgbu nọ ịgakwu nwoke nwee mmekọrịta. Tee akamụ gị gbechaa akamụ gị gbee akamụ gị ji ya yuzuo ya as an example. Experiment. Si ya na nwoke na nwaanyị gbara ọtọ ha nwe ha na-akpọ mmekọ. Ha bido nwenwe mmekọ a na-egwe akwu okwu mmekọ na enwere ihe na-eshi n'ahụ nwoke na-agbaiga nwaanyị n'ahụ. Lekwa otu ihe ahụ na-adị, ọ na-adị ka akamụ, mana ndị bekee kpere ya gị ikpe aha ya na all through this thing ka nwaanyị na-eji dịrị ime. Agbanyeghị ya n'ahụ ịdịrị ime, ya wụrụ nwoke ebu ọrịa, iburula ọrịa ahụ nọ n'obu, anaghị ede ọrịa n'ihu. Ọ ga-abara na-eleṅụ kọọ ya nga ọ ga-aghọta. Even nwoke na-ekwuru ya okwu, nwata ibe nwa skuul ibe na-ekwuru ya okwu, voice na-asound ya na ntị, gị gwa ya sị na ọwụhụ na ị gaghị eme ya, mana ị ga-etolite wee ka dị obere. Ekwekwele ka nwoke ọbụla ghọrịa ṅụ na mata ihe ọ ga-enye ṅụ, ọ na-enye ṅụ ihe, ọ ga-enye ṅụ ihe m na-aga enyeli ṅụ, o nwekwara ike inye ṅụ ihe mgbu nna gị ebupụli. Ọrịa dị too much. Gị gosiwara ya ọrịa, wepụta pictures of ururu ụmụ rashis ya ga-eji okpotele ọgbakashịrị ma nje na-arịkwụ ya ahụ ya, ọ ga-asọ ya oyi. Gị gwa ya sọ ọrịa na ugbu a wụha ọrịa a na-ebute from mmetụ aka, no, na a na-ebute from mmekọrịta nkwakọrịta nwoke na nwaanyị. Na nwaanyị na-ebige nwoke ọrịa, nwoke na-ekwe ebige nwaanyị ọrịa. Mana otu ị na-eto eto nwa m, brain na-etochabe, ahụ etolitere, ara na-apụtala ịhụ nwa na nsogbu. Jisie ike, stay away until gị tolite ọfụma gị nwee nkwuwa okwu. Ọ bụrụ na ke nwoke nwe nwoke elekere gị sị ka unu gaa ụlọ ọgwụ ka ị mara ma o jikwa ahụ, enyocha ya dị sure na enwe ihe dị ụta. You are free to have a relationship with onye masịrị ṅụ, and this time ọwụ gị na a na-aghọrọ ịṅụ na ewe obere nwa imegezi ihe ị chọrọ ime n'ihi na gịnị ịmara na ihe. Ekwekwele ka ahụ ṅụ kpọtara ya experience ọ ga-akpọtara gị togodo gị na batụlụ ya. Kọọrọ nwa gị ihe ọ nidiri ịnụ n'ihe onye na-eme gị. Imagine ịgwa nwa gị gbasara sị no ma imeghi ya ị ga-anọ n'akwa, n'ihi na mgbe ọ ga-aga ọ gaghị ama. Nwa gị nwaanyị toligalitechi wuo n'ume owu meji, ịkọ ji ya etolite ya epupụta ume. Ji ahụ ka n'idiri ṅụ, ọ wụghị ịkọ ya. Ji ahụ ịkọnyere n'ala ọ tụpụtala ume, ọ ka n'idiri ṅụ, ọ wụghị ị ga-akọ ego ya n'ala gị gashi ike. Mgbe ahụ ume na-etolite gị ga-achọkwa osisi nwanyị gara ya were ume ya ahụ gbajie ya, a na-akpọ yam tendrils. Ya enwe ike gị gwa ya ụtọ ọ ga-eyi ya ghọta na ya kwesịrị ịkụkọ osisi instead of ịwụsa n'ala korokotom everywhere. Ma ịgwaghị ya ọ gaghị anụ, ma ị kọrọghị ya ọ gaghị anụ. Ụfọdụ ndị nkụzi rụọ arụrụ ala ndị ka nwoke, ọ ha nwa sef ga-ewere ụjọ n'ihi na nwa enweghị ihe ọma. Ụfọdụ ụmụ klaasị ha mgbe this SS1 and SS2, some of them anwụchana gufu nwa ihe ọṅụṅụ, some of them atụwa ha gbagide nwaanyị lara elu ala tọọ ya ime. Ọwụ ndị ya na nwa ṅụnụ n'otu klaasị, and ndị ke nwoke ikekwe nne ha agwa ha, nna ha agwa ha mawute ihe ogirishi ha nga ha hụrụ ha ma some of them ndị toro eto ladies ndị toro eto edifile ala ha na-enye ha ururu ego ha na-eji abịa eme fine boy. Ụfọdụ ndị mma na-arịcha ha na akpụrụ ha lakpụrụ molest ha n'ụdị dị iche iche, biga ha ọrịa ha na-ekwesịghị ibu as young boys. Ha bezie ihe awụ ụmụaka ya na ụmụ gị obere nwa gị nwa gị nwaanyị nọ na the same school, gị na-ele anya na ọwụ ụmụaka na ibe ya. Ndị ke nwoke nwene awful experience. Ọwụ na ụmụ nwoke na-agwa aga kwupụta ote ihe ha na-agabiga n'aka ndị anti torola eto, aka ladies, matured ladies. Ụmụ nwaanyị enwe ihe ha hụga jọdata ụmụ nwoke anaghị ekwu oke okwu. Mana asị ụmụ nwoke gị hụ adult gwa ya si ya gwagodo experience o nwere while growing up as a teenager. Some of them ga-agwa asị na nke ha nwee nkwuwa okwu ikwu eziokwu, ha ga-agwa unu ihe ha gabigara n'aka one lady, n'aka ọ ga-wee nye ntị ya wụrụ nebo, ọ ga-awụ nebo ya wụrụ one lady, a young lady somewhere toro ha eto ga-amụtali ebiri ha. Mana ụmụ nwoke awụghị ndị okwu.
ọ naanị ka ụmụ nwaanyị na-eme ma etiwe victim ebe niile a na-akwakpo, mana ụmụ nwoke na-agabiga ihe karịrị ihe ndị a n'aka ụmụ nwaanyị toro eto, mana ị gaghị anụ. Some of them ebicha ruru ụmụaka ị na-ahụcha na secondary school dịka nwoke buchi ruru infection gono ya na ataghachi ha na-ama na-eji ya. Ọwụ ndị ya na your young girl nọ n'ofu school ga-esi mba na ịmaghị otu ị ga-esi agwa nwa ihe ọ pụtara wụ experience tichie ya anya nga anọ n'ahụ nwa. Ịgwa nwa nwaanyị ihe o kwesịrị ịnụ, ụjọ ahụ aba ya n'ime, ọ ga-enyere ya aka ịmara ihe ọ na-deal with. Ọ ga-enyere ya aka to know when to say no. Ọ ga-enyere ya aka ịmara that na ya nwere health ya to secure than what to achieve. Ihe ururu gift, enticing gift nda. Ọ ga-enyere ya aka ya were health ya mere priority ya than ihe na offer ya ihe ị chọrọ inye ya. In fact, ụmụ nwoke niile onye ọbụla ga-ebuche ya ọrịa n'anya. Everybody ga-adịcha sick n'anya. Ị ga-enwetali ya na ọ bịara to lesi emegezi plan na-aga ịwakpo ya by force, mana ụmụ deliberate ihe ụmụaka na-amịgharị. Even ya nwa self ga-lecture ndị enyi ya nwaanyị. Nyere nwa aka. Ihe kpatara m ebe a wụ na nwaanyị ibe m a mother kpọrọrọ nwa ya 16 to 17 years gaa ụlọ ọgwụ, etige ya family planning na ihe ga-eme ka ọ hapụ ịtụrụ ime, gosiri na ọwụ afọ ime wụ ụjọ ya. Ịtụgharịa ya n'ụdị ka ọzọ, ọ prepare nwa ya pụtazie bịa chewe mmiri na-eche mmiri, n'ihi na ọ mara na enwere ihe ndị ka o kwesịrị ịtụ ụjọ ya. Eche m na ọ ga-ebe spend ego ya na ịgaga mewe family planning ebe obere nwa ya nọ, nwa teenager ya nọ. O mee the necessary thing, ọ gwa nwa ya the necessary thing o kwesịrị ịnọ ịgwa nwa ya. Afọ ime gị ofe nkụpụ, ọ moi. Nwa ya wepụta ụjọ, ghọta ihe omimi, ghọta ihe mma ya na-agwa ya. Gwakwa ya that na ihe a m na-agwakwa nga na nwoke chọrọ inweta nga ga-asịkwa na ọgwụkwa ashị na ọkwa this that and this. Before mara ya sa ya di mara na maka condom, ga ekpa aha ka kpara condom gị mepe ya gba. Si na o nwere ụmụ nwoke na-ekpe ahụ, ụmụ nwoke na-eyiri ihe ka e were prevent ya ma ọrịa ma afọ ime. Mana as a young girl, mgbe ụfọdụ ụmụ nwoke in the middle of this act ka nwoke na-agbapụ ya one way or the other. Ọ this thing kwa ọ rọba o nwekwara ike gbawa ihe ahụ ekweghiri ya is useless. Ọrịa ahụ aga-pasịkwa ya. Ịgwa nwa ndụ kacha ndụ ndụ mmadụ ji aka eze onwe ya with zeal, buru n'obi na ihe nọ ya mega efu onwe ya. Ịgwa nwa ihe ọ na-edere nọ, eche m na afọ ime wụ ihe kwesịrị ịtụ ụjọ n'oge ka ugbu a n'ihi na ọrịa dị too much. Agara m na comment section, ụfọdụ Bill Gates mere introduce na si mewe ụmụaka from 13 and 14 and above, si nye ha access to family planning. Nwoke na na-akpọ Bill Gates, ọ naanị echi Chineke ga-echeta ya. Agahụrụgọtakwara m na comment section asị ọ dị mma mgbe ha ga-eme, they will not tell you, after all they will do. That's ịnọ ọrụ ngasị mọda ọrụ nwawo nye ya orie enyi ya agawasịwa lọta ya si ilole. Nwa secondary school na Nigeria now another world. A lot of things gaga on there. Mahadum was advanced world. Mahadum was another universe entirely. Prepare nwa nye ya the real sanity onidri ga-enyere ya aka. Kwupụta nwa ọ ga-emụrụ ya. Nwa ya were oche sit otem shi nọrọ na ya face ego na-ele anya na mkpụrụ anya, na-ele anya n'ọnụ. Gị bido your practical. Mee nwa ka m dowa. Zụrụ kondom dewa. Gị kọcha na ke na-agbawa lekwe kekeke ọwụ ị gaghị na-ahụ ya anya. Mgbe ahụ ọgụ gbara ahụ ya abaiga a na-eme na nwere lekwe ihe ọ na-anyị gaghị n'ahụ, lekwe otu ọ na-adị. Ị gaghị ama mgbe a na-anyụ ya. Withdraw it. Oke nwoke nwere ike sị na ọ bịa ugbu a withdraw it, ị gaghị ama, ọ gaghị agwa because ụtọ nọ n'elu ya ga-eme ya, ọ gaghị agwa nwe ihe ga-eme ka gị nwa ị gaghị ama. Ya agbacha ihe niile dị apịrịrị m, ya wụrụ ọrịa ya wecha ya, ya wụrụ mgbe ị na-agba ya destiny ya enwetewe the picture of ihe ị na-akọ.
abịala gị sọ obere nwa ihe m ga-agwa kwesịrị ka mother discuss wa this thing ekweghị ka ekwesị ka mother discuss wa this thing mana otu ụbọchị nwa ha fall sick ịgazi ụlọ ọgwụ gị bịa gbanwere obere nwa so gịnị ka m na-enye gị gịnị ka m na-enye gị ihu na ihe mere gị na-eluzuche nwa ọhụrụ gị hụ nwa ya na-alala ha tin because gịnị you were ihwere ịgwa nwa ihe ọ nidere nọ mere ṅụ ndị ama akpụrụzie groom onye ya experience etiche ya you find out that ihe mebie gị wụrụkwa nwoke the same kpọkete nwa nwoke ma ọ dị bond with your son gwa ya ihe ọ nidere gwa ya maka all these things because ihe ahụ nke ụmụ nwoke na-agabiga dị too much ị ga-ahụ young boy onye mma agadi nwanyị a lady mature lady abịa na atọ obere nwa anya panki achọ opportunity o ji akpọbata ndị ụmụ nwoke na-egwu ibe iwere ego nye kpugheziere ọkpọ mbọ gbakara agbaka onwa ọhụrụ ya na-enye wide experience ha anaghị ekwu ha anaghị discuss ha na-keep ya to themselves ihe ụmụ nwoke na-ahụ n'aka all these ladies mature ladies ọ dị too much mana ha anaghị ekwu if only na ha ga-adị open na-ekwu onye ọbụla pụta na-ekwu otu ọgbaji ka ụmụ nwaanyị rejie ekpuo ya n'ala so ka ụmụ nwoke rejikwado ekpuo ya n'ala ihe ụmụ nwoke dị too much ewere fada nwa ngalite isi biko ọwa ọrụ ndị nne na nna ihe ewu ihe ọwụ natural things ha ma ụwa chere ha n'ihu prepare them on how to defend themselves nyere ha aka emene gị isi ime gị ihere biko ọha m sị ma bịa gbotere ọnụ ngalata udo dịrị ọnụ